nwaanyị amaghị ka esi aṅụ amụ bịakite nso. Ọ bụrụ na ị nụrụ di ma ọ bụ na ị nwere enyi nwoke ị naghị aṅụ ya amụ, nne ihe kpakwara gị. Ihe ji wee bịa tata bụ na achọrọ m ịkụziri unu ka esi aṅụ amụ. Ka esi aṅụ amụ nwoke ịṅụcha ya ọ bịaghachi azụ ka m chọrọ ịkụziri unu tata. Ọkwa unu ma ihe bụ ihe a kukumba. Achọrọ m iweta banana mana unu mana o nwere ndị kukumba ha na-ebu ibu. That's why anyị ji wee were dis kukumba bịa ka m gosi unu etu esi aṅụ amụ. Ọ bụghị gị na nwoke nọrọ ị na-eme ihere ịṅụ amụ. Ṅụọ nwoke amụ dị wee ọ ya bụ ịṅụcha ya amụ. Ọ na-alahụ ụla, ọ na-anụ onugbu, ọ na-eri nri, ọ na-anụ onugbu. Mmanya na-akpọgodie, mmanya na-asịgodie, hapụ Chinonso aka, hapụ Chinonso aka, ọ sị na ọ na Chinonso ka ọ ya anwụ. Tata ka m na-egosi unu ka esi aṅụ amụ. Nke a bụ amụ. Unu ma na ịyọrọkọta amụ na-adụ na mgbada. Ijide aka n'ebe ịyọrọkọta amụ ahụ, i wee tinye ọnụ gụ. Ọ bụkwaghị itinye ọnụ i were eze gị ehihie i wee chibasịa nwoke amụ. Mba, itinye ọnụ gụ i were ile gụ ị na-aṅụ amụ nwoke ọ na-aba ya n'isi. Unu ọ na-anụkwu ihe na-ekwu? Kamera dịkwa ka ọ dị ote aka. Ọ bụrụ na ọ dị ote aka wekite onye nso ka ha wee fụ ka esi aṅụ amụ nwoke. Ịṅụ amụ nwoke, ṅụọ amụ nwoke ọfụma, nwoke alụ ọvụ ọgụ, nwoke afụgo n'anya. Onye a ka esi aṅụ amụ nwoke. Ịbasasie eze gị. Another thing ihe emere m before ị na-aṅụ amụ nwoke, make sure na ị tara eze gị. Brush eze gị ka eze gị dị ọcha, ka ile gị dị ọcha. Ọ bụghị ịṅụcha amụ nwoke ebe niile a na-esi lepu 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 lepu. Ịsa eze gị ọfụma i were ṅụọ amụ. Ịṅụcha amụ ebe niile nwoke na-akụzi gị nwoke a nchefu oge echefu n'ụwa ka mmadụ ihe kpatara ya. Onye a ka esi aṅụ amụ. Ọ bụghị onye ị na-anya ịfụ na eze gị ya ekwuwasị nwoke akwara amụ. Ọ lawazie gị ebe ahụ a na-afụ ya ụfụ. O nwere nke mere na BB Naija mgbe ahụ ọ sị na onye nwa na-amaghị amị amụ na ọ na-awa ọmịcha ya amụ ya na-afụzi ụfụ na-ekpo ya ose. Ọ bụrụ gịnị amaghị aṅụ amụ. Ama m na obere lesin anụnwa ya egosi unu ka esi aṅụ amụ. Ụbọchị ọzọ m ebutekwala unu another topic. Ebe a wee ebe a na-akụzi ọdịmma ọtụ na amụ. Ndị be anyị ga-emesịa anụ.